Akanachi Anambra State bụ ọkammụta Chukwuma Soludo edugo n'iyi ọrụ kpọmkwem ndị isi otu National Youth Council nke Nigeria ngalaba ha nke Anambra State ndị ga-anọ n'isi ndị otu a n'afọ anọ na-abịa n'ọdịnihu. Ya bụ mmemme idu ndị a n'iyi ọrụ bụ nke achịkọbara n'Awka bụ isi obodo steeti a ma bụrụ mmemme dọtara ndị ntorobịa sitere na ngalaba dịgasị iche iche nke ejikwu na ya wee na-eweta n'isi njedebe ọgbakọ ọzụzụ achịkọbara maka ndị ntorobịa nke gbadoro ụkwụ na ndị ntorobịa ga-anọ n'ọrụ iji wee mezuo ebumnobi aka na-achị steeti a ime ka steeti a tọwanye uto obibi. Ka Emmanuel Okonkwo kọtọpụrụ gị akụkọ a. Ka ọ na-edu ndị isi Anambra State NYCN n'iyi ọrụ, Gọvanọ Soludo nke ọ bụ onye nọchite anya ya bụ osote ya bụ Dọkịta Onyekachukwu Ibezim dọrọ ndị ntorobịa nọ na steeti aka na ntị ka ha bụ ndị ga-agbanyesi ike ịtụnye ụtụ nke ha na mbọ gọọmenti na ugbu a na-agba iweta mmepe tọrọ atọ na steeti a. Ọkammụta Soludo ga n'iru kọwara ndị ntorobịa na ọchịchị ya bụ nnọọ nke bụ ihe gbasara ndị ntorobịa n'obi oge ọbụla, ebe ọ gwa ha ka ha bụ ndị ga-agbanyesi ike ịdị na-erube isi nye iwu niile na-achị steeti a ma nye gọọmenti ya nkwado otu o kwesịrị, ebe o kwupụtara na gọọmenti ya ga-emesi onye ka ọ na-edu ndị isi Anambra State NYCN n'iyi ọrụ. Gọvanọ Soludo nke ọ bụ onye nọchite anya ya bụ osote ya bụ Dọkịta Onyekachukwu Ibezim dọrọ ndị ntorobịa nọ na steeti aka na ntị ka ha bụ ndị ga-agbanyesi ike ịtụnye ụtụ nke ha na mbọ gọọmenti na ugbu a na-agba iweta mmepe tọrọ atọ na steeti a. Ọkammụta Soludo ga n'iru kọwara ndị ntorobịa na ọchịchị ya bụ nnọọ nke bụ ihe gbasara ndị ntorobịa n'obi oge ọbụla, ebe ọ gwa ha ka ha bụ ndị ga-agbanyesi ike ịdị na-erube isi nye iwu niile na-achị steeti a ma nye gọọmenti ya nkwado otu o kwesịrị, ebe o kwupụtara na gọọmenti ya ga-emesi onye ọbụla tinyere aka n'ihe ọjọọ ike na steeti a. N'okwu nke ya, onye ji ọkwa kọmishọna na-ahụ maka ndị ntorobịa na steeti a bụ Maazị Patrick Ayamba bụ onye kpọrọ ndị ntorobịa ka ha bụ ndị ga-agbanyesi ike ịkwado ọchịchị Ọkammụta Soludo nke ọ kọwara na ọ bụ gọọmenti na-agbasi mbọ ike maka ọdịmma ndị ntorobịa, ebe ọ kpọkwukwere onye isi NYCN ewepụtara ọhụụ bụ Sọveya Emeka ka ọ bụrụ onye ga-agbanyesi ike ịhụ na gọọmenti ya bụ maka ọdịmma ndị ntorobịa niile. N'okwu ha dị iche iche, onye ji ọkwa Managing Director nke ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service bụ Sachido Obidiegwu, onye ji ọkwa Chief Protocol nakwazi Deputy Chief of Staff nye Gọvanọ Soludo bụ Maazị Chinedu Nwoye kpọkwuru ndị ntorobịa ka ha bụ ndị ga-ewere ike ha niile tinye n'ihe ga-amịtara ha ezi mkpụrụ, wepụ aka n'ajọ ihe, gbasie mbọ ike ma wezugakwa onwe ha n'ihe gbasara otu nzuzo dị iche iche nke ha kwararịrị na ọ bụzi ihe eji wee mara ndị ntorobịa n'oge ugbu a. Onye ji ọkwa Deputy President nke NYCN bụ Comrade Innocent Ndụanya nakwazi onye ji otu ABGA azọ ọkwa ịnọchite anya Awka North Constituency n'ụlọ omebe iwu steeti a bụ Maazị Chimezie Ikwunne kwere gọọmenti Anambra nkwa na ndị ntorobịa nọ na steeti agaghị agharịpụ ya, ebe ha jizi ohere ahụ wee kpọkwuo ndị ntorobịa niile ka ha bụ ndị ga-agbanyesi ike isonye n'ihe nrọpụta ndị ọchịchị a ga-emerube n'afọ na-abịa abịa na Naịjirịa iji wee hụ na arọpụtara ndị ma ihe ekwe na-akụ n'ihe gbasara ọchịchị. N'okwu nke ya bụ onye mere Chairman NYCN nke Anambra State Chapter ọhụụ bụ Sọveya Emeka Obi kwere nnọọ nkwa na ọchịchị ya bụ maka ọdịmma ndị ntorobịa niile nọ na steeti a, ebe ọ kpọkụziri ndị ntorobịa nakwazi ndị otu NYCN ka ha bụ ndị ga-agbanyesi ike inye ọchịchị ezi nkwado iji wee mee ka ọ rụpụta ebumnobi niile nakwazi atụmatụ ọchịchị ya nwere wee nye ndị ntorobịa. Site n'Awka, abụ m Emmanuel Okonkwo.